Anacheta mazuna Volt 104.3 FM na sigidalo deje. Inaya na time kita efuzia na time anyị ejirigo nwa obere oge nnọọ wee na-achọ ịgbagote 5 o'clock. So na sinu dalo officially ka ngwu na nọ live on YouTube. Mana agwa m na nnọọ no ọdabacharo tata no Chineke mebere ọdaba. So ọ bụ na ịchọ join live na YouTube channel anyị gaa na Vote Odenigbo, just search na search space gị type out Vote Odenigbo. Okay, bubatagi to our channel straight and direct. You just piaka na that ring na red obufe gozwo. It's on yellow na studio. All right, so no bosinke ta actually me ko no malo na ọkwa ụbọchị mara mma bịa bụrụ ụbọchị nwanne anyị nwaanyị na-eme birthday asị m nnọọ ka m jiri nnọọ nwayọ wee nye ya shout out tupu mbido maka enwere m ike mbidokwa na alụkịta anụ a uche m nwee ike ịpụ na ya ada uche m pụọ na ya nje nga ada otu a nnọkịta anụ adịrọ m built from nga adịrọ dị m built cha fa afụfụ ọfọsụkwa ije nga wee ya bụ nke ndị Naijiria mba. So ọbụna nchete mbosi comrade Amarachukwu Okoye bịara ebe anụ a bịa gwa anyị ihe gbasara health emago mbosi enwe International World Day for or World International Day for mazinye celebrate that day but kpọbata amịa ka o lecture anyị maka imago health issues ihe mmadụ kwesịrị ime ihe mmadụ ekwesịghị ime ka iwe nwee ike dị ogologo ndụ. Emem ka unu matakwa that na Nigeria that na onye agwọtara onye enyere ihe right ka o rie onotisie na nya bụ ife na-atarie mgbere afọ na-atarisie imago na ọ bụrụzia poison na ọ dịrọ na ụlọ ọgwụ adịghị emechatachasị nnọọ ife ekwesịrị ime idowe onye ahụ ndụ. Ụbọchị njụrụ ya anya straight up njụziri ya that day wee sị ya ụdị ihe dị otu ọkwa ọ dị ọsị m na ọ dị n'ọnụ onye ka anyị wee malụ. So uche anyị dị ya maka ihe nji ekwutere ihe a bụ safety. Ihe nji ekwutechere ihe ndị a niile bụ gịnị safety ka uche anyị dị ya maka na ihe anyị ga-ekwu taa bịa gbasara safety na ndị otu ya. Mana tupu m gaa n'iru achọrọ m ime ka unu marụ na comrade Amarachukwu Okoye ya bụ CEO Health is Wealth Woman Foundation na taa bụ oge ncheta ọmụmụ ya so wee sị ka nye atọ maka na onye nke anyị one of us so long as na ọ bịaga ebe a nọnyere anyị na Odenigbo one of us and of course kedu ife m again kedu ife anyị ga-again ọ bụ na ya wishiri ya happy birthday ịghọtago. So ọsụmmekwu unu malụ na ọ dị single ya bụ nwata agbọghọbịa dị gịnị single and searching and o sielu gị nni ebe a elikọtago m nni ya si ọganọdọ o sielu gị nni hie ịghọta ije and onye Anambra steeti so ifugo no full option ịghọtago nwaanyị malụ mma mara esi nni wee bịa bụrụ nwa afọ Igbo bụ onye Anambra adaghị mana ndị Anambra ịmago ma nwoke faụ ma nwaanyị faụ anyị adị ejife egwuregwu so nchọrọ ime ka unu malụ na tata na anyị na-ekpere ekpere arụ isi ike anyị na-ekpere ekpere ahụ isi ike anyị na-ekpere ekpere ọmalịcha di nwere obi umeanị ji ego anyị na-ekpere ekpere ogologo ndụ anyị na-ekpere ekpere more money onye abụ onye na-agba mbọ o nwere shop sef so si na hospital batakwa na ọla ọba na shop o nwere ihe ndị ọzọ dịkwa n'akụ ọ na-eme ndị a na-agbasi mbọ ike ịghọtago adamatara ụmụ nwaanyị ụmụ nwoke na-abụ ụmụ nwaanyị malụ mma mana Chineke n'aka gị ka anyị tinyere ya bụ nwata agbọghọbịa nnọọ ka ọ chọtazie this December ọ bụrụkwa nke next year this remaining days of the year miracle no dey tire Jesus oge emelia ya n'afa Jesus amen. So Amarachukwu Okoye dịkwa very very single ọ bụ na ị dị interested for seriousness so ndị niile na-asị na fadigoro dị ịnụ nwaanyị idigoro dị anti Chinazọ na onye si unu na ọ na-achọ di
ịghọtago, and all the very very important onye ọ na-amara ife na-akpị ya na-ekwukwu ya maka na this period anyị adịghị asịkwa ndo, anyị adịghị enekwa uche nna anya n'iru. Ihe anyị na-eme bụ gịnị? Ị na-ekwu ka o si wee dị anyị maka ndị enyemaka ya nọ nso inyere anyị aka. Izo ya ezo, a closed mouth is a closed destiny. Abụrụ rocket science. Ọ bụ na ikwuru ife na-akpa gị, nwere onye ga-ama ka o si eme gị. Ka anyị wale ka anyị ga-esi wee nyelebe gị aka. Ịghọtago? So for ndị niile nọ na vote Odenigbo na YouTube nọ nyelụ m onye jekwe Cecilia Rose fan na-asị unu daalụ so tata happy birthday Amarachukwu Okoye. Biko na-asị unu kun say happy birthday. Bịa online na-asị happy birthday. Onye jekwe Cecilia say happy blissful birthday to her. Yes, so happy birthday Amarachukwu. Na-asị gị ka onye nwanyị gbaa gị ume, ka ọ na-enye gị nnọọ obi umeala iji na-eso ndị ụwa, especially ụmụ nwoke. O nwere ihe mfụrụ video mfụ asị eji mmadụ n'onu asị na basa ya afọ the angel in charge of my love life n'ihe anyị eme ya. Na-asị ka Chineke nna nnọọ zaghị ekpere gị niile otu isi wee yie anya, otu si wee dị gị n'obi. Ịghọtago? So ife ọbụla ị chọrọ o ya enye gị ya n'izu a, n'afọ a, na this 2025 ya bụ di ya bụ nwoke na-abịa. So na-asị biko ka gịnị mee? Ọ bụ na ị dị single, show your interest. Ịghọtago? So that being said, Chineke na-agazi ekpere amen and amen. So n'ụbọchị nke taa ka anyị gaa n'iru. I feel like ịkpọrọ egwu happy birthday. Okay, can say a happy birthday. Can I kpọrọ egwu birthday song? And na chetezi azụ ka anyị ma na nke ahụ agago, ka I move ahead into ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa. So ka anyị kpọrọ ya birthday song. Okay. I'm gonna be na cheta azụ for every other person name birthday today. Mana mụ na onwe m mekwuru birthday nke m on Monday. So I can on offline ahụ igosi gị na ndị amụ na 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31st. Anyị na-enwe obiọma. Anyị bụ ndị obiọma na-egbu anyị egbu. Anya mere anyị chi inu dị like this. Anyị na-adị very selective. Anyị na-adị very very careful. I na-adị extremely careful ka mmadụ hafụ iji anyị wee tie epele. So ụfọdụ ndị na-ajụ m kedu ihe m iji wee ka dị single. I'm very selective. Hey, very very selective. So now you have it. Ụna amago why nji honorable na-ajụ mgbe niile, Aunty Chinazọ kedu ihe ịbụ ezigbo mmadụ ka eme iji benu di? Abụ m ezigbo mmadụ, achọrọ m ịnụ ajọ nwoke. Ike adịrọ m. Nwere onye dị happy ịdị single, mana ọ ka mma na ịdịkwa single karịa na ị na-eje afọ. So ọ na-aka mma ịtọ anya na anị, wetu obi anị. Nke nwoke na-arọ gị nwa bụ nke nwaanyị na-arịọ ka rọpụta onwe unu something. Come happy rush. This is December. Don't rush. If you're rushing, you're gonna rush out. So it's we rush again, ka ị ga-esi rush out. So take it easy. Nwere a competition. To me, marriage is not fulfillment. The content of the marriage be able to fulfillment. Nwaanyị nụrụ ezigbo nwaanyị, nwoke nụ ezigbo nwoke. Ụmụ gị azụkwa ha azụ, inwekwa equipment, inwekwa tools, ijikwa the technique a ga-eji wee zụọ ụmụaka ọfụma. So ọ dịrị easy, nwere ebe ọ dị easy. So ya ka o ji abụ emekwa n'ala ime gịnị ijiri ya nwayọ. Alright, so agara ebe ọbụla nna na cheta azụ, cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba Ntị Chinazọ. Anyị na-ebe a live n'Odenigbo ebe anyị na-eji asụsụ anyị nnọọ wee na dissect okwu until anyị gbariche ya, make a sense out of the nonsense. For ndị nke nọ na YouTube, Chudi Jesus, Pauline Godwin Ike, onye jekwe Cecilia na-asị unu daalụ. Onye jekwe isi m na inwe serious, I'm serious about the request. Okay, request beyond. Hello. Okay. Hello, Aunty Chinazọ. Good evening to Vote FM, ODENIGBO family, and all Vote FM crew. Okay, I want to request Cecilia from your request. From your request. If you're serious about the request, I actually go from your request. So maybe you can resend it. Can go and marry him a request for. Meanwhile, I'm not chetaz. I'm gonna bob na deal.
Anacheta Volt 104.3 FM. Yes, so it's your birthday. It's your birthday. It's your birthday. Happy birthday, Amarachuku Okoye, comrade Amarachuku Okoye Nasigi Konye Wine no Yelagain over Sinketa. No bossing deals on Abia. Nasigi Dalo. Alright, so happy birthday, Amarachuku Dalo, so Nchekwa Cecilia Dalo, Pauline Godwin Ike. Yes, so marriage is not competition. Take your time and get the right man. Through my third message up here. Okay. Dalo so Onyejekwe Cecilia. Dalo. Alright, so kind of kwoku marriage and her rush and everything. Maka ifu ndị dịka anyị kịta. Enwekwa n'ihe ikwulo. Anyị ma onye ala na uche anyị. Hello. Okay, so ekwuna anything maka na onye ara na uche anyị. And thank God na the era now abrozi the era where nwaanyị kwesịrị dị 16 years more 13 years. I could remember agwa m no my auntie nudi na age 13. But on a bed dear. Oh no, the man just declare interest here, may he n'isi ya, do we with parents, extra 6 years, 16 years, or be a white wedding, we're making it na. So the era gagobrozi when I'm marginalized why now already no game or imagon and have her somehow stigmatize her and all that. Because I for in na John Woke Kali. A John Wai Kali. So only one na be careful. Obro iba tupu na-emechi anya emeye ịnatago be nna gị again ọma ndị mma. Hello. Good evening. Ke ime? Okay. Okay. Just na-ege ntị ị ga-aghọta ihe a na-ekwu. Tata ye nwere a particular story. Ye na-ekwu maka ya bụ gịnị? A rush into marriage and also safety. Mostly safety because see man ihe njine ekwu ya na ha nwe ya kita na I know the last week of November. Sometime last week agwa m unu si unu abi last week or last 2 weeks. Mana I'm not n'ime this month. Ka m gwala unu si because of otu obodo si aga now. Biko dobe na ofie unu ọfụma. Suo ni ọkụ. Clear the whole place. Onye nọrọ na ndịda ya na-afụ onye nọ n'ama. Ọ dị very very important. Onye nọrọ na ndịda ya na-afụ onye nọ n'ama. Mmadụ na-awagharị n'ime ọfịa afụ isi onye ahụ tupu o ruo gị nso. Ọ dị very very important. Maka sometimes ndị anụ a na-achọ anyị okwu na ha na-egbufisi ndị mmadụ n'ime ọfịa ka ha na-eje ezobasị. Hello. Ndị anụ a niile na-achọ anyị okwu na-eme anyị ka na ya mara ka mmadụ abụ ewu. Bụ n'ime ọfịa ka ha na-eje ezi na-alarụzi ụra n'ime abalị fa dakafụta mana ọ bụrụ na ha na-awagharị ọfịa ahụ ndị obodo ga-afụ ha. Somebody will see them. Mmadụ ga-alert. Mana ha bapụ na n'ime ọfịa ịma mfụzi ha ga-ana ebe a build or hut build ihe ha ga-ebuild ebe a ha ga-eji ebe a mee na spies on villagers. So the very important na ime gị na idowere ọfịa anyị ọcha. Hello. Ụmụaka na unu achọrọ ikwu okwu unu na-akpọ m. Tata anyị na-ekwu gị na anyị na-wish comrade anyị happy birthday. In case of nature wish happy birthday, no problem. Anyị na-ekwu maka rush into marriage. Any contribution inwe igwe anyị maka rush into marriage. Ndị ama m nọ ndị aka ochie ka m na ha na-emekọ ihe. O nwere post to Pete Edochie post to taa. Ọ sị that na ọ nọ nwaanyị at the age of 22 years. And they are bakoba no mego over 50 years. Ọ nọ nwaanyị. Na ha dịrọ ka ndị kịta anụ na avoid the responsibilities. Na ha dịrọ ka ndị kịta anụ na-abụ afụkwa na alụ ọrụ nwoke kwesịrị ịlụ agbọgbọ ọsọ shake ibe na that time ịchọrọ ya ị ga-anụ nwaanyị
take all the responsibilities. But sometimes anyị enwekwana abụrụkwana responsibilities na-atụ anyị ụjọ. Ihe na-atụ anyị ụjọ bụ ụdị nwaanyị anyị chee ịnụbata ma ọdịdị na-achọ ịnụ anyị. Ịghọtago? Ọ naghị abụkarị ụjọ responsibility. Hello. Hello. Ka ime? Okay. Samuel from Obodo. Samuel from No. Okay. Can you? Okay. Okay. Launching when you call it launching, so I think marriage my mind attack na red. So no, yeah na plan. We kwado ọfụma. Number one, ị ga-amagodu ihe na the marriage ọ bụghị ịchọrọ ịzụ di na ịchọrọ ma ọ na-ịchọrọ ịnụ nwaanyị ga-amagodu ihe na the marriage. Then ịmarazi ụdịrị nwoke ịnidi nwaanyị amakwa ụdịrị nwoke amakwara ụdị nwaanyị ọ na-eji. So na ọbụ ịchọrọ ịlụ ọchịchị marriage then ndị ọ na-efu to pass nothing I love you then kweta. Then marriage adịghị ọka or you do speak anymore you go anytime I like it then embrace onye ọbụla agabara ụwa. But keeping the marriage mụnwa believe ọbana do or die bụ na religion na-ebeli so that we can have well. So mụnwa onwe m na kapịtgodi by myself because mụnwa nwaanyị n'oge but eso na ndị lọchị because aha one ka ede wee nụọ nwaanyị as nwoke? Aha one ka ede wee nụọ nwaanyị? Adị m 21 years. Wow. Aha one ka ede kịta? Okay. Mba, achọrọ m ije ọ bụ nwe ihe nji age game. I'm just chọọ icheck how long. Because of my voice, forget about my voice. I have something years. Okay. And so then, even though the marriage they can take one somehow. So based on now, I'm not working. I plan him or what over. Then Malo they can imagine this. Then the Malo they must all got that bad in now. So later, Mona Obomuna make our bank. So you need the Gaga go to that. Because the more women they blame that's why the girl based on the no the kind of life for 8 years or other and for the life 8 years or more. One is to just now it's very important or not like the road. So therefore more than no way I like it but I put so many friends. So it's for that now or that was the hour now make a yawa no fuebe. Nyawa na-achọ ịkpọfụta gị n'ilo. Cheka mbịa. Kedu ihe bụ the issue? Ọ na ọ make a lot of friends ka ọ na ọ na-apụ apụ? But that ajụjụ yes no friendship or outing ka ha na-abụ okotoro ịgba like all the use friends be advice from friends when I do this practice not good. Yeah. What are the problems? Obama now always friends. Now me Adam we have my friend that Obama now nigga like that just more when I say to me on a job so but no take advice because all yeah so many marriage now relationship now marriage take advice from outsider when not using your family or be over that your family you must tell your friends
your friend if you know we go go na no be na my head na then what you then take back outside so now so that's the main problem so marriage abụghị ya na-achọ for him like that so ọ bụrụ na mma ihe mma dịka ọmụmụ ịnụ nwaanyị mba ma ọ bụ oge nna nkara ịnụ nwaanyị mba dị enu ga-ama ụdị mmadụ ịchọ ịya anụ ị ga-abụ because if you know ị ga-achọ somebody with similar character with the doer that is the main thing in a marriage who like the bụ onye na-ara ike ịpụ apụ ịnụ onye na-ada apụ apụ so ọ mana sometimes ọ mana adabata ma ọ bụ na ị nụrụ onye na-ara ike agụwa ada ara ike ọ bụghị iwu bụ na gị na ya ga na-ejikwa ofu oge nso but at least some things ga-adịtụ similar some of your belief and the person's belief maybe if onye na-ara ike church well then is onye na-ada ebe church so sometimes ọ ga na-ebutakwa okwu sometimes so anyway marriage bụ ezi ịnụ nwaanyị plan amara ụdịrị the standard iji dị na the marriage then mara ego na ega idozie ya ọfụma so na ọbụghọ especially ụmụ new generation now some people na that nothing like a love now na love bụ scam na surprise iji ego na-agabago then ịfụkwa na ọya wata ekwu ụfọdụ abanye na marriage obere oge gbagwa agwa ezigbo ego a na-eji ego abetuta na-enwe happiness na the marriage so but some people o nwere onye m na-agwa ụbọchị m na-adị eme marriage enjoy so most ya na not a situation I'm more want to enjoy my own marriage but not where the two people to around there so no you na oh I can so now I ever the marriage I get a husband you have to plan well marriage in the marriage yeah no matter more plan of so that the marriage above you got control your wife and no they got general if they are for Okay, speaking from Onye jump into marriage because all the 30 something years. Guy, we're all the 35 now. I don't know why at the age of 21 years. We're not fear. So experience so we go now coach when educate is here. When I'm watching when I say no opposite or to ishine mugoku no one ishi juru oyi. Inwe hot temper onye dị slow to anger. So that onye nke ananyi nugi. Then enwe some certain places aga bia sacrifice will not come in terms of ọpụpụ. I mean, as nwoke ikwesi at least ọ bụ na nwunye gị na ịnụ ya. Ọ bụ na ọ na-apụ apụ 5 times in a week. Nye ohere ịpụ apụ 3 times in a week. I'm telling you, by the time ị naghị esi apụ ọ na-anọ n'ụlọ onye nwee sense ga-aghọta hey yeah m na-apụkwanụ without my husband I like ya ọkwanụ ya ọ bụzie na ịgba nkịtị mana ụmụ nwaanyị arụ na-afụ ha ụfụ na-enye ha silent treatment and ụmụ nwoke kacha enye silent treatment onye nwee brain ga-eji ili ya go ezi ọnụ so ọ wee ebe sacrifices coming imago that na onye oke na ọ na-apụ apụ so long as if the show ebe ọ na-aga na ọ na-akaụntụ ebe ọ na-aga like ọchịpụ na ọsị gị na achọkwara m ịga be udo nekwe mgbe m ga-anata o keep to that time as nwaanyị nọkwa nna be di enwe time oge eru ị na-agbanata di gị ekwesịrị di gị ibugo ụzọ were anata di gị buru gị ụzọ nata ema na otebe aka isi n'ụlọ pụọ ọ na ị na-eje party child dedication ịmago friends birthday party ọ ma maka ya because sometimes ụmụ nwoke adịghị like cha nwaanyị na-apụ too much except na ị na-arụzi ọrụ ebe ị na-akpata ego that requires you ịpụ apụ traveling kiniko ntọ no problem mana ọ bụ na nke na ọjọọ sị na ọka ije rie ego ịnọkọta ịkparapụ ike every Sunday pụọ enwe m a cousin o mere a thing of a point of duty every Sunday agbasakwa na church eje outing a point of duty ya na family ya eje outing ọ bụrụ ebe eje this week a na-eje next week nke nwunye ya si ya baby ka I try go do this onwe ebe pụtala ọfụ so onwe ka esi balance things so ọ bụ na nke nwoke abụrụ onye na-apụ apụ mana dị ụtọ na nwunye bụ onye na-apụ apụ ọ na-emezi every once in a while achị ime birthday party like this kwa awacha cake n'ụlọ apụọ n'iro jee nwụọ mmanya natakwa
onwere onye chọrọ ije wedding ha na-ejekwa wedding natakwa onye bụ small ọpụpụ bụrụ ekwesịghị na-amakpuru n'ụlọ ka okporo na ihe na-eme ga-abụrụ n'ime ụlọ ka o si ekwesịrị nakọtakwa once apụkwa je na-eri anya specially ọ bụrụ na onye na-apụ mana onye dị busy at least unu na-agba dị busy every Sunday unu ejekwa nje unwind ya ọ na-adị very very important ọ na-adị very very important amara maka unu ahụ but for me ọ dị important. Hello mgbede ọma. Hello. All right. So you what I go? I'm a lot of men now too busy these days that I didn't with the time. I didn't with the time for the wife. Or for with time for the family. Imagine you want time for your wife. Go you get with the time for. Or more about and teaching us okay you get time for. You can say I go come my jai. I'm one on one na chokudo mad for your face self of first school for so the very important ọ bụ na nwunye gị bụ onye na-like ịpụ na-emenyeli ya oh yeah one of the things when ndị ọya bịa sị ka hobby ha sị gị nekwa hobby ha going out making friends chatting ịgụ akwụkwọ adị ọkwa na hobby ha ịgụ akwụkwọ a na-aya ebe ndị dị neck dọfa n'isi drag ya ha by the hair tupu agụ akwụkwọ no problem onye ọbụla nwee weakness onye ọbụla nwee strength ya but ihe na-ekwu maka ya gịnị rush into marriage. There are some certain things you kwesịrị na-eme kịta anọ na 2025 anyị nọ na 2025 so ihe ọ bụla ị na-eme kwesị uke uche gị dị kpachala anya ụmụaka kịta even though na-enwekwara ndị abụrụ ndị Gen Z ka dị single but meanwhile kedu ife ị na-eme keep your environment, your area, your village, your town safe? Kedu ihe ị na-eme to keep it safe? Asụchasigokwa afịfịa ka na-eche mgbe ife daalụ ịma na asị na ndị be anyị adịghị agba ọsọ mmiri ọntụrụ olu anị ọ na ndị ogbe ekwero ime clean up ịsụchasị afịfịa at least to the point ebe mmadụ na-awa ọfịa na ekwesịghị ịma kịta bụ ha mata na ema nsị nọ na o nwere ihe akọ except na akpụ ndị nwere anị ebe a na-akọ akpụ asị nke ahụ dị iche mana ọ bụ na akpụ adịrọ kedu ihe ana ahụ da-eme anyị na-ekwu na otu anyị ga-esi wee dị safe this Christmas ọ dị very very important ọ dị very very important. Kedu ihe anyị na-eme anyị asụchasịgo onwe afịfịa nke nna eche enwe kedu afịfịa ka ya na-akpọzi ya four corner isikwana four corner na-agbagote meki na-apụ oji anyị ma ụzọ ahụ ụdị ihe megoro n'ụzọ ahụ ọ na-amụpụta mfutik bushes ahụ na-asị ọ na o nwere ndị ya asụnwa afịfịa ka ọ na-agụba adịrọ nkọ ọsa ghọtara m kpọọ m na 07060485853 kpọọ na 09155708347 netwọk m just nnọọ pụọ kịta because ama m ihe na-eme netwọk since today so ọ bụ na ịdị enweta m na MTN chekie m na the second line 0915-570-8347 0915-570-8347 ka anyị na-echekwa ka netwọk na-agbagote ka anyị maa na oyeshi ike ka enwe ike zaa call ka anyị jee gbachapụ obere egwu nna cheta azụ ebidokwa ebe anyị kwụsị cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazụ kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Ndewo.
ka network anyị na-eme anyị ife sọlịa na nnọọ ife ọ chọrọ ime anyị ka m gụpụta some messages nwe na YouTube. Chukwuma Brain Charles sim, good evening, Auntie Chinazo. Your presentation is highly welcome at all times. It's very good to be selective because you are a beautiful lady and I love you at all times. From Ogui Road in Dalo, so Chukwuma Brain Charles. Dalo. Hey, afagenka. Obagotekwe. Wairimuga Taru. Okay, Sam, hi. Okay, Nasino Dalo Kunsweso Yellow. And when news for Kita, a very disturbing news. Yemena Anambra State today, this afternoon. So Ngige, our very own Ngige, Kasina Emira attack his convoy. Imago by Ewe bore one of his details. Chiri uniform the details. Yata. I gotta be careful. I gotta be careful. I gotta be very, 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 very careful. Because right now, ihe na-emezi wee gbuo gị. Egbuo your security detail. Achịrị uniform. And mgbe ha bịakwa ịrụ obodo tin, ha yikwa uniform. Asị na ha nọ on police and military uniforms. We open no fire. Killing a policeman and cutting away with rifle and uniform na Anambra State. As if na ma we were ihe anu as security we bia today. Amara na news a adapụta. Today, just this afternoon, na Anambra State. So, ihe ndị a na-eme bụ ka ha jiri in the name of uniform men wee mee anyị alụ, because one, I na-respect the uniform men or na anyị na-atụ ha ụjọ. Whichever one, oge eme gị kwụsị to answer them. So, ọ bụ na ị na-agba n'ụzọ right now, enwe ike ha nọrọ na one of the checkpoints. Ị gaghị ama. Ị kwụsị. Ya mana ọrọbị nke a na-arụ ọbụ gị. Enwe ike arụ ọbụ unu ka unu ha nọ na line ahụ. Ọ bụrụ na assassination ịfọrọ n'okwu. So I gotta be careful. Kedu ihe anyị na-eme imeki sure na this Christmas not the very safe for anyị nwa ndị nọ n'ụlọ na ndị diaspora na-anata anata. What are we doing? Sụchasịa na efia. Ndị vigilante make enu sure nọ ndị dị upright. Maka na ọha ka anyị na-aya na adịrọ mma bụ uru ndị nze. Na ihe na-efu bụ gịnị? Onye asị ya dodo ihe anya. Asị na oke nọ n'ime ụlọ na ya gwa nke nọ na ilo na azụ dị na ngịga. Enwere reason eji wee tụọ inu ahụ. So, ndị security nọ n'ogbe gị, trust ha. Trust her enough that na ị ga-etinye the safety of the entire village n'aka ha. So, ka I be very, very careful. I gotta be extremely careful this period. Benata na ije abani. In fact, the point bụ na ndị security nwa na-asị na-enede anyị ha nwa na-echekwa na anyị ma na ọ bụ na Chukwu echeghị obodo na n'efu ka onye na ndị nche na-eche, right? But ana ndị adịrọ trained because ọ na-abụ nnụ something like this. I wonder kedu ka ndị a na-eje ha military training ma na-ejero force training ga-esi wee bịazi na-agbagbu ndị security nwa kwesịrị ichekwa anyị. How? Keko si eme? How? Keki ha si eme? O nwere ka o si adị m na ntị. O gosi that na dị so incompetent na this country. O gosi na dị so incompetent na this country. Abụ m onye police. A bandit. Oburo, not even one person da from my bullets. If not something is wrong somewhere. From onwe ihe ndị adị agwa anyị.
mana ha bịa ha egbuo munye moto ọkụ kidnapụọ zuo oshi. Not even one person will fall from them. Oh my God. So ịmakwa ihe ị ga-eme this period ka ị chekwa yourself, ka anyị na-etinyekwa our environment, our society n'aka ndị vigilante, na-etinyekwa your safety n'aka ndị police. Mee gịnị? Jikwa sure na ịdịkwa njikere ichekwa onwe gị in case if ndị nke a fall on your hand, ka ichekwa nwa onwe gị. Ọ dị oke mkpa because this Christmas ọ ga-adị hot. Ana m afịa ọ bụ na ọ dịrọ necessary ịnata village, biko nọrọ ebe ị nọ. Nọrọ ebe ị nọ. Oh, my friend gba night si Lagos nataba Anambra. Ọ bịa sị m na ọ natakwa na ruo na ọlụte si thank God for the journey mercy. Ihe m ekwu meje advice by adults ji phone mara ihe na-eme na-anụ nkọtọnkọ. Ọ bụ na ị nweghị ego flight, nọrọ na be gị. Even flight oneself enwekwa ike ije na ị ka na-esi na airport na-apụta. You can never tell. Nke a bụrụzi nke ezili ezi, ndị a na-ekidnap at random. So I gotta be very careful. I gotta be extremely careful. A na-ekwu na egburu onye police. A woman na-esekwe the thing agbagbu ya. O ji phone ya na-esele the thing agbagbu ya. Another shop owner nọkwala onwe ya, stray bullet gbakwara ya. Mana onye nke a you sustain a lot of injuries. Mana ọ nọ na hospital. Chineke mee ebere, bụrụ after the surgery ka anyị dị sure, Chineke anyị kpewe ekpere ya Chukwu amara ka ọ bụ na gịnị mee na ya bụ surgery ga peacefully. So one thing I got now bụ na obodo adịrọ mma. So ọ bụ na ị chọrọ ime travel, the sure not the absolutely necessary. Not the very necessary that na ime travel. Ọ bụrụ ịnọkọta itinye ụkwụ n'ụzọ nataba na ị na-abịa ịgba Christmas. Christmas ịgbanube before. Ka nke ma mgba na years to come until obodo stabilize ya. Anyị amara ihe anyị na gọọmenti na-aga with ndị bandits. Ọ bụ na ị nweghị ego plane, nọrọ ebe ị nọrọ ebe a mgbe Christmas. Ọ ya dị boring, mana ọ ka mma na iji ndụ gị karịa na ịbịa have fun. Isizi ebe a oringo kpọrọ gị nawazie a place of no return. So ka uche anyị dị ya. Ihe nọ na ya bụ gịnị ị na-ekwu. Onye nwere ntị ya mee gịnị ya nọlọ. Aga na ebe ọ bụ na nna anacheta azụ, cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ, ị na-egekwa na Odenigbo. Ndewo.
All right, guys. Nchekwa Cecilia, dalo so, dalo. Dalo, Brain Charles, dalo. Every one of you join them live. As you know, dalo. Today, I will go to the end of the day's journey. Coordinate, Vote 104.3 FM. Oh, damn.